ọhaneze ndị ọma na-ege ntị anyị awụchiela ọzọ dịka anyị si awụchi na mbụ ịmata ebumnuche ndị mmadụ gbasara ituli aka n'elu nke na-akpụdaba nso. Anyị chọrọ ịmata na ha ekwenyere na ndị otu a na-akpọ INEC ga-emenwu ya bụ ihe na-etinyeghị mpụ na aghụghọ ya. Anyị chọkwara ịmata na ọtụtụ n'ime ha ewetego PVC kaadị eji etuli anya aka n'elu nke na-akpụdobe nso ya ka anyị ji maka ya wee bịa n'ụbọchị nke taata. Abụ m Nwaada Chiamaka Ọdụm. Ka anyị gaa n'iru ka anyị mara ebumnuche ndị mmadụ. Ọ ka bụ na Isi Mbido TV ka anyị si ewetara unu ihe nke ụbọchị nke taa. Ekwenyeghị maka na obodo anyị nọ n'ime ya bụ Naịjirịa abụghị obodo ihe dịkpa ahụ nwere ike ime wụta itinyere ha anya. So ekwenyeghị m na ha nwere ike mee ya na-etinye ahụ mago. Emu ekwetechara maka INEC kwesịrị ịbụ otu nwere onwe otu nọrọ onwe mana otu osi dị n'ala Naịjirịa na ị ga-ahụ na ọwụghị ihe ha kwuru ka a na-eme. Ine anya na ihe na-agabiga na this country na ịma na ụmụ INEC asef ha na-anara aka azụ ọtụtụ mgbe and inerekwa otu ụbọchị si dị na ịma na onye a ga-enye ego na-anaghị na ya ma narụ aka azụ, so ha ga-anara aka azụ mee ihe a chọrọ ime. Ihe mere nji si na ọ dị mma bụ na atagbuola ụmụ mmadụ atagbuola onwe ha afụfụ afọ na-ata bụ ya kwa na-etinyere onye aka again na onweghị ihe enweghị isi. Na-ekwesịrị ya ka o mee wawụ ihe o mere wụ iji onye gbatara onye bụ n'anya n'akụkụ bụ ọwụ nwanne ya ọ bụ enyi ya ọ bụ nwanne ya nwoke ọ nwanne ya nwaanyị mee onye isi INEC nke pụtara na ihe gbatara ntuli aka elu dịka o si tụọ onye ahụ ka ọ ga na-eme. Ọnwụ na ọ chọrọ ka onye ahụ rigi elekshọn onye ahụ ga-erigi elekshọn. Enwetara m PVC kemgbe ọnwa 8 gara aga. Ọhaneze ndị ọma na-ege ntị anyị agala mara ebumnuche ndị mmadụ gbasara na ha ekwenyere na ndị otu a na-akpọ INEC a ga-emenwu ya bụ ntuli aka na-etinyeghị mpụ na aghụghọ na ya. Anyị ejukwala ha gwa anyị na ha eweta PVC ha nsogbu niile ha nwere tupu eweta PVC ya. Ọ dị mma ebe a ka anyị na-abịa ikpudobe nso n'ọkwa iji maka ya wee bịa n'ụbọchị nke taata. Ọ ga-akaba arụ ka ị gbalịa weta PVC gị ka ị wee mee ntuli aka anụnwa. Ọ ka bụkwa na Isi Mbido TV ka anyị na-ewetara unu ihe nke ụbọchị nke taa. Abụ m Nwaada Chiamaka Ọdụm.